Nna m kenebe Chukwu na mmadụ abụrụ Chukwu. Ife m kwu kenebe Olise na mmadụ abụrụ Chukwu. Ọ bụ na mmadụ bụ Chukwu ịma ndị ndụ tata. Ọ bụ na mmadụ Chukwu ịma ndị ma na-afụ m nkịta na-ege m ntị nkịta anụ olu m ebe ọ bụla ị nọ na anụ olu. Ọ bụ na mmadụ Chukwu ịma na anụ olu maka aka ewegolu ndụ gị. Ọ bụ na mmadụ Chukwu onwe ndị karị jigolu ndụ gị were ime na-eko save well for themselves. Ọ bụ na mmadụ Chukwu oke ga amalụ gị aka. Ọ bụ na mmadụ Chukwu ịma mfụ ụbọchị tata. Ọ bụ na mmadụ Chukwu ịma mma na tata 28 December 2025. Ọ bụ na mmadụ Chukwu ịma mfụ 2026 mana mmadụ abụrụ Chukwu. So kenebe Chukwu eke abịa mana mmadụ abụrụ Chukwu. A mere iji dị ndụ tata na-eku ume afọ ụzọ. Ọ bụrụ na mmadụ bụ Chukwu ihe ama ihe mego nso osisi ụwa ndị chọrọ ka igbopụ ndụ gị, ndị chọrọ ka ịgbara ọtọ, ndị chọrọ ka ibulu onye nwụrụ anwụ, ndị chọrọ ka ibulu ozu na mmadụ abụrụ Chukwu. So kenebe Olise na mmadụ abụrụ Chukwu. Ọ bụrụ na mmadụ bụ Chukwu alụ ka eme alụ aka emego anyị n'ụwa mana mmadụ abụrụ Chukwu. Ọ bụrụ na mmadụ bụ Chukwu ime na-afụ ndị ili n'ọnụ maka o ndị chọrọ ka agụụ na-agụ kwesịrị iri nri. Ọ bụrụ na mmadụ bụ Chukwu ga na-agba ọtọ. Ọ bụrụ na mmadụ Chukwu ịma mfụ mmiri ịnwụ. Ọ bụrụ na mmadụ Chukwu ịma nga nwere ụzọ. Ọ bụrụ na mmadụ Chukwu ịma mpụta nwa ezi onye chọrọ ka afụ gị na-eze chọrọ ọ bụ so ha na-aga anwụ ụwa ha ka ụkọ kwesịrị mma ọkacha mma ndị eze kwesịrị, ndị ụba kwesịrị, ndị akụ kwesịrị mana mmadụ abụrụ Chukwu. A ma ejide ndụ n'ụbọchị tata. A ma nne gị jidelu gị ndụ, nna gị delu gị ndụ. A ma ụwa ndị mmadụ ji ego afọ ga na-anwụle maka na mmadụ abụrụ Chukwu. Ọ bụrụ na mmadụ Chukwu alụ aka eme tangọ na mmadụ abụrụ Chukwu. Ọgụ na-anụ mmadụ abụrụ Chukwu. Ebe ọ bụla nọ na-anụ olu kwụnye aka gị enu si na mmadụ abụrụ Chukwu. Tube obi n'igwe tube Chukwu oke abịa ma sị ya na mmadụ abụrụ ya. Na ọ bụrụ na mmadụ bịa na alụ aka eme mmadụ abụrụ Chukwu a na-aza n'afa ọ bụrụ eziokwu. So mmadụ abụrụ Chukwu. Ọ bụrụ na mmadụ bụ Chukwu ama ndị ndụ tata nọla ebe a na-eku ume ka anyị nwere ndị ilo iru n'azụ. Ọ bụrụ na mmadụ bụ Chukwu aka ewegola na zee mmiri mana mmadụ abụrụ Chukwu a na-ejikarị ndụ n'ụbọchị tata na-ekwusi okwu ke na-eku ume na plan ife anyị ga-eme echi ada ga-afụkọta 2026 maka na mmadụ abụrụ Chukwu. Ihe Chukwu gwara anyị na anyị ga-eme ada ọ ga-emezulu anyị na mmadụ abụrụ Chukwu. Daalụnụ.